Bishop, good afternoon. Ibele bambo. Mba. Okay, mani how will I be back up at the wakwatu? Yes, sir. You know, to that lady she be and got I will win Pamparia because of Chigochi or be here but soon in one watch up him here. So became here. I'm a bag lanya, I'm a bag and tabagi mo here. I'm a bag and tabagi mo here. If you got gathering focus, I'm say. Okay, sir. I'm saying against the okay, sir. It's Mbianga Madi focus. Get it. Focus. The way for Nana, keep your okay last. Well, Pacalaba, Tinakabago, Kebam Gabe, Macanaba. You're a Federation prison for Tabnama Mongandara, no Kenoa. Lazo Tono, I've been given a guy to Macanaba. Tono. Lewanya na wheelchair ya no geni. Lewanya front to Chineka bagoko. Tele onye shi ulo wa lo. Bia were phone no ge. Te wo tele no ka yan katata. Were phone no ge. Oh, sir. Thank you, sir. Boy ba ho kwa ho de ma ho hi asli. Boy ba ho kwa ho de. They were from hospital. I'm in hospital. Eroga go le. Okay. Oka na oka ka ọ dị. Nurse ka na-alụ. Nurse ndara ko ndi shi de mma. Sir? Nurse ndara ko ndi shi de mma. Mba on dị nke ndị ahụ dị. Ọwụ nke ndị ala. Aha gị. Afa mba Adaobi. Adobe, aha ezigbo aha gị. Afa mba Adaobi Okafor. Ị dị afọ ole? Adị m 29. Ị mụọla nwa? Mba. Ya na iti ihe na recording, wepụ ya from recording. Ọ dịghị na rekọdị, ịma na nọ na hospital so mkpọtụ na-eme and ọsọsọ m nọ na reception. Ngwa aga na-ekwusi okwu ike now. Na-ajụ gị ajụ ga-emepe ọnụ gị na-ekwu okwu. Osa, anụgo m ihe na-ekwu. Dezie kamera ahụ ọfụma. Achọ m ịhụ reflection of ọkụ ahụ ya. Okay, sir. Ị mụọla nwa? Mba. Nne gị na nna gị ha dị ndụ? Yes, sir. Ha nọ ya. Iwu onye ebe? Abụ m onye Agụata, onye Anambra steeti. Ebe na Anambra? Agụata ọrụ elu. Ebe na ọrụ Imo? Ọrụ elu. Ebe na ọrụ elu? Obi Nri. Ụmụnne gị ọ dị ole? Ha dị atọ. Mụọ mere ha anọ. Ị ma nri echi? Yes, sir. Ama m na-esi. Ara ọgbala gị mbụ? Mba. Nne gị na nna gị enwele nke ara gbatụrụla? Mba. Ị baala onwe gị mamịrị n'ahụ?
Ijezu ohi. Ijezu ohi. Mba ezu omoshi mba. Adị m ezu oshi. Nwoke ọgbala gị aka ntị mbụ. Ele na ntị agbara gị ya. Na ntị nke a. Ọ n'abalị ka eji gbaa gị aka ọ n'ụtụtụ ka ọ n'ehihie. Ọ n'ehihie. Nwoke gbara gị aka ntị, ele ihe gị na emeghị ya gba gị aka ntị. Oh, my cousin, no way him on the anazo. Ị na-agbakashi ọnụ. Mba oji ego nyanye m ego m ọjụ. Iji egwu mmiri na nrọ. Ụfọdụ oge. Oke, eji egwu mmiri na nrọ. Asị gị ụfọdụ oge. Iji egwu mmiri na nrọ. Eleke ụfọdụ oge Chineke agba gị ọkụ. Okay, Bịa, ewela iwe onye mmiri ga-eme ihe mmiri. Mba, adị m eme ihe mmiri. Adị m eme ihe mmiri. But iji ahụ onwe gị na mmiri, iji egwu mmiri na nrọ. Bishọp, ọ bụ mmadụ niile fụrụ onwe ha na mmiri na nrọ bụ ndị mmiri. Ama m ihe m kwadua biko, ndụ m dị asteki. Nna, ama m ihe m kwadua nwere ike ịwụ dị spiritual husband gị kpọbatara gị n'ime di ya. Jiri nwayọọ mụ na gị kpa nkata achọ m problem. Na ahụhụ m onye otu gị mechara interview baa na arọ. Onwe ụdị ikobo ka a na-apịa ahụ m afụta n'ihe. Kemgbe ahụ m nọ 1 week abịa m live for Otele. Nna, achọ m that touch my sister. Mụ achọ ịbara gị, I'm not joking here. Look at me very well. Egwuregwu. Ya na ịma that no, I'm not joking here. Before I'm egwuregwu, ama m ya m ji agụwa gị mejiri nwayọọ mee gị interview alakoro nwa m achọ m iji ndụ m n'aka from now till next year. Nna. Bishop Gentry. Ọ bụ mmadụ niile na-egwu mmiri na nrọ bụ onye mmiri. Ịghọtago? Madam, ngwado na leta kpọọ nọmba gị biko, kpọọ nọmba gị shinga gama biko gama. Kpọọ nọmba gị. 081. Kpọọ nọmba gị. Ala ma wo mụ a na-akpọ. 08131553508. Kpọọ n'ọsịsọ. 08131553508. Ihe nna amaghị gbagha akụwa mgbe m ga-afụ n'ụzọ na life otu a chọpụta isuru na na-ebelive ka ngwa Send him video request anyway. Please, sir. ya biledia biranga bia na bia bekelem. Biranga bia na bekelem. Good evening, sir. Yes, but that day Egwu na so it seemed Egwu na put some. Even they denies that they put some. You put here in issue. You put that in the issue.
Okay, man, how will I ever back up and you have doom? Yes, sir. What put a camera off, man? The way who gets straight to check about okay, but I get better grabbing will I pick up pimple. What pack I don't look it, but I get better give a guy comfort when you get Bianca. You know when you may. I'm what I give her to her, but I get me here. Sorry, sir. Sorry, go with it. But I get me here and go with it. And I get bent up, I pick up people. When you listen. Then I walk away where I'm not tampolin and Magani who. You tell Mom, why a Bianca be a Grammy here. To a phone and I get below again, also. Calera Zana. I could come in front of my house like I'm going bingo. Anya, what on I got the work against threat to Chile Capago? The letters and I can't win a cake walking. Lazo. Yeah. Hey, Megagina, get motor. Get motor. Make a respect to working at my block here. Huh? Get away to working here. Keep your house set, one bingo. It's like a little get you in apata. When you listen. I think you lazo. The Otele like a conye buekete. Oh, well, like a bagman look at buekete. Keep that hand straight, my bingo. Here. The Shah who go no stress. Eman Gebera. Tanwa. It's all this man. I'm not going to get Adima na bishop. Anyway, Adima wagi. I'm talking about home. Oh, ya thought no Lewayana, they were going. Ibranga Pagramowa. Ibran running him up. Anyway, sir. I got wait, got to front. Koronga. Hit ke bagage man ko manaka ke heme hit ja bagage. Oh, tension. Tension God on hit shi na okpuru Otele afta shi ga man ko. Tension no hit bagage na so kumle ga ya hia chire ka bagoko. Oh, and the millionaire is number two, but now, every win now. I kept there. I would have Mmiri manage or I hit me. Millionaires, so him and our millionaires on able hits. It's number two, but as a Sarah, so millionaires will hits now. Plus tension, no way else on the name. I am going to give you one tension. Is like a daughter of Grace. I am going to give you one tension. Amo. Ah? Mba. Anyway, Okugana no to gaba akage. No tension. Okugana ho to ga give me ka. Gala me no ko yana. Onyana se agbapu bishop abemuna. La nya me ga no jiji na receipt wo me. Gala me no ko yana se agbapu bishop abemala. Owara ya gbage. Attention. I tell you, I'm not going to get him like this. But I got attention. My brother and then wrong and them make a floor.
I will phone again. Anyway, sir. When phone now face ebe window naga first age na side chile ka bagoko. Branga the phone na like give ya and I'm who got you no listen, I'll bring you down and block you. The no out hunge who got from my binga. In our phone. Ish, Ghana wall ahụ na be da Ghana no. Gadi shi wall ahụ Ghana no. In our phone. Ahụ wala m ge. Jide phone na n'aka. Ihe anwa mee ko m ga-ebutu gị here. Ọ ga-eme ko. M na-emekwa ya ka ọ dị mma na busho. Jide ya n'aka gị, dị wetu aka gị n'otu nga. Gịnị tụsaka this girl? Enisago me. Mega n'otu nga na mhụ aka gị ahụ na ahụ gị again. Mhụ aka gị mpara aka gị here na gị onye mere anyị ga-eme here. Onye riri. Oya, were aka we share that thing itiri n'anya. Remove it. Mba Bishop, ọ ga-emerụ m ahụ. Ọ ga-emerụ m ahụ. Ọ bụ ihe na-ewepụ, enweghị ihe ji aka ewepụ. Ọ ga-emerụ m ahụ biko. Ewenye esa. Kemishina no yere anyị. Lagos. Gịnị ka ị na-arụ? M na-arụ na restaurant as a supervisor. Tewoluga ahụ straight nọrọ otu ahụ. Olu abendi ana. Olu abendi ana ma mara ihe kpatara ya. Ma bingo. Iwe onye ebe? Anambra. Ebe na Anambra? Ihiala. Ebe na Ihiala? Ndị Ezike. Nne gị na nna gị ha ndị ndụ? Eya. Ịdị afọ ole? 27. Nsị gị, nhụ aka gị n'ihu gị again. Hit agbaga gị na ị ga-agwa m ihe hit agbaga. Try ya, I'll bring you, and now if I bring you down, I come block you here. Who are you? If I get after me, I'm pra. Even you now, sure. So. Me get respect to working and be put here. How do you go tell me this starts within me? Ya for say we problem so away home Ghana baga. Wa bingo. Braga bia hit up, that hit up among. God no tunga. When I make a pim to sa queen. Well, you see helu. We should stabilize it up. I don't wear a fridge no. Gegara le we share. You tell me onye mara conductor molu. I just want to see Bishop. Where am I? I said keep quiet at the accident about come up bingo. When you do a game to say, make it what Pakagini singing a hog and I'm not able to hear. The quantity of Maria. It's a good goof. Umunega dola 3. Enwele onye egbe eluigwe gbagburu na family nna gị na nne gị. Mba. Oke Otele ọ gaala gị mbụ? Mba.
Uno nyara baga n'ụlọ unu. Mba. Bepe ọdụ ga na-asha m ihe m na-achụ gị na. Mba, hello. Atịrịta gbaga gị iwere ahịa gị onwe gị. Ịwa akpa deti nwa bingo. Nye akpa deti. So hit ka na-eficha na enwe Hit bịara nga agbaga gị. Ịbịara nga hit bịara nga agbaga gị. Mụ na gị ọlụghị ọgụ. Mụ na gị ọlụghị ọgụ nga. Ebe oyiri nga na-agba mgba. Ije si ndị mmeghe interview niile elishiri ịhụ nga na telivishọn iji bịa nga ma na ịntanetị. Ije si ha niile enweghị obi. Enwere onye hit gbara nga. Ọ na-anaghị ka hit bịara nga abịa ebe a. Mmadụ na-abụ n'ofu bishọp. Ewe n'iwe. Mmadụ na-abụ ofu. Emebi m dịka ya bifo so ya kọsị ya. Aya, nọrọ otu nga. Emola nwa n'ụlọ. Onwe onye akwụkwọ nọ na family nne gị ma nna gị. Mba. Unu nwere mbe side. Mba. Kebi afọ ole ka ede? 27. Ide aṅa amụ. Mba. Ụmụ nwoke ole tara ala gị? 4. Aha ndị tara ala gị. 2 Stanley, Chukwuebuka na Chidubem. Ide anụ na anụ eri ọrụ. No, sir. Nwoke ọ ṅụọla gị ara n'arụ mbụ. Mba. Ide anụ taa gị hụ onwe gị na mmiri nga egwu mmiri. Mba. Ndị ntaga gị ha na-ata gị je anyụ. Otele ego jee shushi. Mba. Ego enye ele ụdị ikpu ị na-eti. I'm a silent coma. Ese Silent coma, dị eme eti mkpu. leke wo silent coma. Ije abịa na coma. Mba, Bishop. Like, I didn't eti mkpu. Listen to me, I don't laugh here with me. Don't I'm try not to laughing. I didn't eti mkpu. Ele him in by iwu ịbịa na coma. Bishop, for me, you kwuru. I sing in another now. Come on, sing I didn't eti mkpu. I'm a silent coma. Genotype again. AA. Blood group again. O positive. Boy, your number. 081 63 62 4791. Hey.